Akwụkwọ nke Job, isi nke 34. Elihu zara sị, nụrụnụ okwu m, unu ndị maara ihe, geenụ m ntị, unu ndị maara ihe, n'ihi na ntị na-anwale okwu dịka ọnụ si anụ nri. Ka anyị hụ ikpe ziri ezi n'etiti onwe anyị ma mara n'etiti onwe anyị ihe dị mma. N'ihi na Job kwuru sị, abụ m onye ezi omume, Chineke ewepụkwa m ikpe. M ga-anọgide n'ezi omume m? Ọnya m na-agbawa agbawa, ndị njọ enweghị mmehie m. Gịnị ka mmadụ dị ka Job, onye na-anụ ịkwa emo dịka mmiri, onye na-eso ndị na-eme ihe ọjọọ na-eje ije na ndajọ omume, n'ihi na ọ sịrị, ọ baghị uru mmadụ iso Chineke jee ije. Ya mere, geenụ m ntị, ndị maara ihe. Chineke achọghị ka ihe ọjọọ dịrị n'ime Chineke. Ajọ omume dịkwa n'ime onye pụrụ ime ihe niile, n'ihi na ọ ga-akwụghachi mmadụ dịka ọrụ ya si dị. Ọ ga-emekwa ka onye ọbụla chọta ụzọ nke ya. N'ezie, Chineke agaghị eme ajọ omume. Onye pụrụ ime ihe niile agaghịkwa ekpe ikpe. Onye ka ọ họpụtara n'ụwa ma ewezụga ya? Ma ọ bụ onye ka o tinyere ụwa dum? Ọ bụrụ na o tinye obi ya n'ahụ mmadụ, ma ọ chịkọta mmụọ ya na ume ya n'ahụ onwe ya, anụ ahụ niile ga-ala n'iyi ọnụ, mmadụ ga-alaghachikwa n'aja. Ọ bụrụ na ị nwere nghọta, gee ntị na nke a ma nụ ihe okwu m pụtara. Onye kpọrọ ikpe asị bụ nwoke nwere okwukwe. Ị ga-ekpe ikpe onye ajọ omume, ikpe onye ziri ezi karịa. Ị ga-asị, ị bụ onye ajọ omume, ma ọ bụ ndị isi, unu bụ ndị ajọ omume. Ma ọ bụghị ya, ọ ga-abụkwa onye na-anaghị anabata ndị isi, ma na-anaghị ele ndị ọgaranya anya karịa ndị ogbenye, n'ihi na ha niile bụ ọrụ aka ya. Ha ga-anwụ na mberede. Ndị mmadụ ga-enwekwa nsogbu n'etiti abalị. Ha ga-agafekwa iwepụ ndị dị ike n'aka ha, n'ihi na anya ya dị n'ụzọ mmadụ, ọ na-ahụkwa mmegharị ya niile. Ọ dịghị ọchịchịrị ma ọ bụ onyinyo ọnwụ iji zoo ndị na-eme ihe ọjọọ, n'ihi na ọ gaghị amanye mmadụ ime ka ọ kpọta ya. Ọ ga-agbaji ndị dị ike na-enweghị ya n'ikpe n'ihu Chineke, na-achọ ha ma tinye ndị ọzọ n'ọnọdụ ha. Ya mere, ọ na-ekwupụta ọrụ ha. Ọ na-eme ka abalị gafee, a ga-ebibikwa ha. Ọ na-eti ha ihe dịka ndị ajọ omume n'ebe ndị ohu nọ, n'ihi na ha hapụrụ ya. Ha echeghịkwa echiche banyere ụzọ ya niile, nke mere ka njem nke ndị ogbenye bịakwute ya. Ọ nụwokwa mkpu akwa nke ndị nọ n'ahụhụ. Mgbe ọ na-eme ka obi dajụọ, onye pụrụ ịkpata nsogbu? Ma mgbe o zochiri ihu ya, onye pụrụ ịhụ ya? Ma mba, ma ọ bụ otu onye. N'ihi na onye ihu abụọ na-achị, n'ihi na ndị mmadụ bụ ndị a tọrọ n'ọnya. N'ezie, ọ dị n'aka Chineke isi, agbagharala m, agaghị m ebibi. Ma ọ bụrụ na ahụghị m, kụziere m. Ọ bụrụ na emeela m ihe ọjọọ, agaghị m eme ya ọzọ. Ọ ga-eme ihe ahụ site n'aka gị, n'ihi na ị maghachila ya, n'ihi na ị họrọ ọ bụghị. Ka ndị nwere ọgụgụ isi gwa m,
ka onye maara ihe gee m ntị. Job ekwughị okwu n'ụzọ amamihe, okwu ya adịghịkwa dịka amamihe si dị. Achọrọ m ka m nwalee m dịka azịza nye ndị ajọ omume si dị, n'ihi na ọ na-agbakwunye nnupụisi na mmehie ya. Ọ na-akwọ aka ya n'etiti ha ma na-ekwu okwu ya megide Chineke.